arrange. No, some baby virgin arrange. But I'm going to give up the father of arrange. Give up one baby virgin. Mbaka si ni one kuma kabo arrange. Arrange. No kubelo fake miracle. Now, where's Mbaka? Even Mbaka would have been so 100%. But then they would tell him Mbaka na gupo onwe. Mbaka na megini ona gupo onwe. O si ene wutem. Ona gupo onwe no ona gupo zo onwe no so na arrange. Ka ona gwa hancha ni ne okwu. Ka nguziele gi nke Mbaka bo ni so na arrange. Ma ọ kwa na onwe ko na gwa ndị Igbo si onye boso ye si tetola bo totu ya. Obido ta adwa kwa mma na ọ dịwara Igbo. Na mkpum na eti bụ Sawori si no mi. 2009 enwe crusade imela ekpele talk speech nyala na 2009 ihe abụ na 9/9/9 Mbaka isi ni na he marriage no so nwa baby virgin na marriage mana ngwa gezo gị nwa the father of arrange gị mụtakwa nwa baby virgin Mbaka si ni ọ na-ekwu maka ya bụ arrange arrange no kubelo fake miracle na wee sị Mbaka ife nne Mbaka kwuru ebe a bụ so 100% mana ị na-ewute sị m na Mbaka na-agụpụ onwe Mbaka na megini ọ na-agụpụ onwe ya o si na-ewute m ọ na-agụpụ onwe ya na ọ na-agụpụzi onwe ya na o so na arrange ka ọ na-agwa ha ncha niile okwu ka nguziele gị nke gị Mbaka bụ n'isi so na arrange ma ọ kwa na onwe ka ị na-agwa ndị Igbo si onye boso ye si tetola bụ ụtụtụ ya obido ta adịwa kwa mma na ọ dịwara Igbo na mkpum na-eti bụ Sawori si n'ụmụ Igbo 2009 enwe crusade imela ekpele talk speech nyala na 2009 ihe abụ na 9/9/9 9/9/2009 topic nyala ida ade bụ 999 ikwugidoro okwu ị na-ekwugwu chesi na ọ bụ na Nigeria change ho na 999 ga-echenji Nigeria onye ji mere show anyị na-etiri gị eme maka ụmụ Igbo na-agbọsị ka nkata now ịgwa na 999 ga-echenji Nigeria na ọ bụ na 999 na-echenji ho Nigeria na ọ bụ na Jizọs echenji ho Nigeria na 999 ga-echenji Nigeria ihe a powerful message iji brainwash anyị mgbe afọ ha renji ihe dollar na mgba bụ 90 ọ dịka 100 naira na 2009 o were na 10/10/2010 iwe nyekwa topic akpọrọ 10-10-10 hey anyị na-akụ aka bidibidi adị ma onye brainwash anyị mgba ị na-eme ihe dịka ya emeta obi dị ya na-ama gị jijiji dadị pụtara nene n'ọtachi ebe onye ọbụla wụ n'iwe enu na ihe dịka ga-eme obi a na-atụ anyị mgbe ị na-emere anyị ha ụmụaka China nọ na lab na-eme research ka ya esere ụlọ anyị power bank n'ụtọ na ọkụ adịlọ now I wee gee program of 10-10-10 ị gwara anyị na 10-10-10 na-egbugo udene dị n'agụ ịma na Enugu anyị na-atọ gị ụtọ n'ọnụ very well maka ịchọ na enyi saa isi switch eto asụsụ ọgụ isa ishashi wee n'ọbe ịghọtago now na 10-10 na-egbugola anyị udene dị n'ego na udene ọbụla dọ n'ego na 10-10 na-egbuki ya Mbaka dollar nọ mgba 100 naira 2010 Mbaka ọ rara nchi ka ya akpụ ya now one ka dollar nọ taa fuel price one ka ọ nọ taa ọ bụ na ọ bụghara nchi bụrụ okwu asị ka anyị na-aga na 2015 eji maka Mbaka kpọwa m ọnụ na ụzọ na-eje Kotonu mgbe m jere go my first car na 2015 mgbe onye dujere m ije ego moto bụ Oga Next ọ nọ na mgbuka mkpa onye izu ọgụ o buru ibu nwanne ya nwoke nwụrụ last year ọ dịka agbagburu ya na ọ dịka na Lagos ọsọ ebe o ji ebute ngwa ahịa agbagbuo ya onye izu ọgụ ka o buru ibu ọ nọ na mgbuka mkpa ọhịa o nwekwuru ego gbara agba maka ya nwa kwakwa Highlander mgbe asịra m like Highlander ya duje m ọkpọrọ m jewe Kotonu onye ọkpọje m na nke a Peter onye Abata ete na-agba mbọ ere moto na agote ndị mmadụ moto na Kotonu mgbe anyị balụ moto na 992 anyị ba aka mere 1000 wee na-eje Kotonu ewepụta okwu Mbaka mgbe aka Mbaka gwara anyị na 31st night n'iru m na-apụ strong na akọlụ m akọlụ na the whole pastor nọ na Nigeria ekpesighị ekpere the whole bishop kpesi ekpere the whole reverend kpesi ekpere the whole reverend sister kpesi ekpere priest niile Igbo ji biri kpesi ekpere Jizọs wee saa anyị ekpere wee nye anyị Mohammed Buhari n'iru m na-apụ dị onye na-akọsịkwa ihe ọzọ n'otu agara nsi ikwu ya ka o si ikwu ya ọ na m plate ihe niile abụ iweta agba m nkịtị na-afọ amụwa n'ikuku ka ọ bụrụ ma nwere receipt m debe akpa uche receipt m before business receipt mba Adoration Child Trading Company Nigeria Adoration Child Trading Company Nigeria now mgbe m baziri moto na-eje Kotonu ewee kwute okwu ihe Mbaka kwuru maka Buhari one guy si na mgbe Buhari one elderly man na-abasị na mgbe Buhari chịbụ Nigeria na Nigeria kpekpere eze na ekikere na nwere ọgọ ọdụ na na mpịasụ this man amara m na nwa ya nwoke nọ na azụ moto ahụ ka m si wee gwa okwu nwa ya nwoke wee were ebe akpọọ m ebe kpọwa m ọnụ
ọbara gbawa m n'ọnụ nwe Jizọs dị agụ gụọ m akwa m iche m ọbara bụrụ akpa ọnụ ka m bụ je Kotonu akpa ọnụ ka m bụ je Kotonu nwa direction njesi Kotonu a gochie moto ahụ na eburu moto a natarụ tọpụ ga pịasa moto a eji mbido n'isi rụọ akwa mana nke a dị wagodobere ya n'igbo na Mbaka wee gwa anyị na Buhari bụ the Messiah. Buhari wee chaa 8 years ihe na-ere imepe ọnụ si na Goodluck Jonathan nyere m akpara isi 75 igo ka afọ ngara ọnụ 8,000 ma ije na Mama Africa igo ya 8,000. Goodluck Jonathan mere a na-ere pure water mgbe 5 naira ọ wee so mgbe bag of pure water mgbe Goodluck na-achị bụ 50 naira 60 naira ọ wee so Goodluck am onye Jizọs kpọrọ asị o onye Jizọs kpọrọ bad luck eyote na-ekwu onye Jizọs kpọrọ bad luck mgbe bad luck nwa maka bad luck kwa ịkpọrọ ya mgbe a bad luck na-achị anyị moto Enugu from Onitsha bụ 200 naira ọ bụ eziokwu tata bụ 4,000 mgbe bad luck na-achị Nigeria iche ije Enugu idowe 200 naira n'aka n'enu Enugu 200 inye peace mass 500 ode aka Agwefuria. So ebe na Mathias prove go to be more powerful and stronger to the point that he says whatever he wants to say. He wakes up every day, whatever. In fact, if not for anything, Zion ministry, so now one of the weapons fashioned against Mathias and the every other pastor has disregarded his activities. Rather, they go about looking for their fellow men of God or a fellow Christian congregation they are going to pick. They did not consider Mathias a threat. They have not seen Mathias as a threat. Before all of us here, can Mathias say he had the Light of Africa? All the whole clergymen, the whole pastors, and the whole Ndoloka criminals. Baba, even you now, change it our pastor. No, he can. Mathias insult to Charlotte, insult to even the highest office in the Catholic Church, which is the office of the Pope. Because as Bishop of Canterbury, Adoa common nono on the Catholic Canada Abajarota. It is none of your business. Is this not the kingdom you should be wrestling against? Is this not the kingdom you should be wrestling against? I am asking you. Iwoli Iyeji Acho Ke by fire by force. Woli Nacho your fellow Christian brethren. You know that go? Echenna Nakajo Mathias, or declare judgment upon Mathias, but they disregarded him. They don't have any interest in Mathias. No, I can tell you honestly, they don't have any interest in Mathias. No, you know that go? Mathias is not a threat. They don't see Mathias as anything, but rather they are interested in that particular ministry. Duna Hosanna stroke Victory Estate. That ministry in Ola. They cannot eat without mentioning or throwing passes at that ministry. That ministry in Nyeha, Sleepless Night, it has become the end time weapon God will show a wipe away all the kingdom of darkness. Zion ministry is the church that is standing right now between the Antichrist and the Ndoka. Zion ministry is the ministry that is really against these people from these men of the underworld. Ndozo na ataro showing gum. Na show pastor nyana haya kono. Na show pastor hana haya kono. The real people na cause nuisance. You disregard them. Imagine, you dare not mention the name of our Almighty Father Mbaka. But Mathias and the head and the likes of them do free. I went through social media and full picture video of a lot of people insulting him. Even on critical thinkers. In fact, all of them who are stoned all day to Mathias Nina
name content menal in one video or the other where they called out Father Mbaka. Today, Hanchani in a team up and go get you here. Onafubo Ife. These are the real people you need to caution and handle if you want to handle. Forget about Ogechi. Ogechi is your fellow Christian. And when you feel not able Ogechi, I was quite no more only natural dealing Ogechi. Peruse why you need to go and kineku. Kronye go na palankata, you will go and kineku. Yes, Hame Kuye is on. You gotta go. Hame Kuye is on. Oposai Bundosa. A Bunda note. We are not scared of any word. I beat my chest to say it. I beat my chest to say it. For as long as you don't respect the words that come out of the mouth of the great prophet, Evangelist Kobe, I don't give a damn about the one who from the word of your own prophet. Is it clear to you now? So, nanke your prophet, nanke your father. It's on na no kwadu heavy kirunda na wefa na no nya ha we kuku anyhow no kuku ife mebie almighty onya. Nobody fight him and get away free. Nobody insult him and get away free. If any na hineku nyampo. For as long as you are not moved by the words that come out of the great prophet Evangelist Kobe, one day let your father be your father, let my prophet be my prophet. I am saying this because I am with I watched a video somebody shared on Facebook where Father Mbaka about people in fear. Either insult men of God. They insult men of God, Etasham, Hezi, their members will come after you. What of your own members? Have you bothered to check the activities of your members on Facebook? Your members are also behaving like Ndeterima on Facebook. You dare not mention your name before your members, they will jump out to devour that person. Have you ever cautioned your members? Are you not seeing how they are insulting other men of God? Are you not giving them how you insult another man of God? Another man of God. Only believe that you are above anybody talking to you, that the judgment is of God. Why can't you advise your members also to respect other men of God and leave judgment to be of God? So everybody is self-centered. Selfishness. Have you bothered if on your soul? You people are joking, no? You people are joking. Oh no, share one video. For as long as you are not scared of, okay, Lagos is the man currently from what I am seeing on Facebook, because I can smell conspiracy. I can smell the kingdom of darkness conspiring against some people just to take somebody out. It will not work. God can use anybody, even me. If I walk in a Bible that no, I command the stone and bed, God can decide to use people like Ezeaku and few other people who are not too emotional. I am an Anglican and a full Anglican. If not for anything, these two congregations are supposed to me they do anything. But because I stand for that truth, and that truth is, if it is bad here, it is bad here. If it is good here, it is good here. If I deserve this, you deserve that. If you deserve that, I deserve this. It can never be one-sided. I say no. Since you know that they are insulting man of God, you are the only man of God that is standing in this world. Every other man of God are fake. Every other man of God are fake. You see, caution your members. You are giving them stand every day. Haje insult in the Zion and the Evangelist Kobe. That is what you are doing. And you are claiming that you don't know what you are doing. Every
every day. What is